Well, ndị maka ya eme this video now enough. Ebe a nọ na dị ka Mother Valley ahụ ifolo ndị ụmụnna anyị jere ọkụpa ahịa. Gentle the Yahoo, attention gị ga nidele bịa na this video. Ama m na ha ga-enye gị ya etu esi enye gị ndị ọzọ. Nje makeup, butu ụzọ, eye pencil, unu niile nidele. Nwere ihe unu ka nji maka eme this video. Ịghọtago? Now, ihe a nọ ka Mother Valley. Ihe a kịta nọ ka Mother Valley. Ịghọtago? Ihe a bụ village mmadụ dị ya na this Asian country called V. Do you understand? Ihe a village mmadụ dị ya. Ị ma na ọ bụrụ gọọmenti, in as much as no government approve the structure dị ebe a. Ịghọtago? Assist kwe the indigenes of this village a nọ na ya nọ. Ma ndị nọ abroad ma ndị nọ n'ụlọ. Ịghọtago? Fa wee mee ihe a na-akpọ igwebe nya corrective effort afọ eji malụ ndị Igbo anyị mgbe gboo ga-abịa nọkata na-anụ ebe ndị Igbo ga-abụ ha na-arụ ọrụ fa na-ekwu ukwe. Ịghọtago? Ọrụ a na-aga. Ọ ife mere ebe a kịta in a modern way. Ọ bụrụ sọsọ gọọmenti na-develop obodo, citizens, individuals, group of people, etu a kịta Ezeakụ nọ na Ezeakụ can establish his company etu ọ na-emefe real estate. Ịghọtago na lee ha na-akpọ share for other Igbos to invest in his company. Eji m Ezeakụ were amalu na atụ na. Do you understand? Other Igbos can invest. You matter how many percent each all. Because etu a Dangote nọ na, for example, Dangote abụrụ sọsọ ya nwe ife niile gbasara Dangote, ibe etu abụrụ sọsọ ya nwe ife niile gbasara ibe etu. Enwere ife a na-akpọ group of company. Ndị ọzọ na-eweta ọ bụrụ 10% ka ị egote nwe, ọ bụ 5%, ọ bụ 1%. Do you understand? Ndị a na wee mee ife a ebe a kịta wee develop their village a. Ihe a nọ ka daisy ma kpịa paradise or Garden of Eden. Mana the reason nji wee draw attention unu ebe a ka unu ghọta that na some activities unu na ana Igbo na scare a lot of our people home and abroad away. Okay, say ciao. Do you understand? Na scare home and away. Do you understand? Na imagine ebe unu ji egbe na-eyi ndị mmadụ egwu na villages. Kedu ka ụmụnne anyị nọ abroad ga-esi wee nwe mind ịbata nwe village fa today? Anyị mara na Nigerian government adịghị eme ọfụma, and ọ bụrụ sọsọ Nigerian government, because anyị ekwu Nigerian government ya na Igbo politicians dị among Nigerian government, Hausa politicians dị among Nigerian government, Yoruba politicians, or every ethnic city group, ethnic city nọ na Nigeria dị among Nigerian government. Do you not understand what I'm saying? Now, all politicians here ha ncha niile bụ ife debere anyị na condition anyị nọ, which na affect every one of us. Amami ghọta ife na-ekwu, every one of us. Ị na-aghọta? Ọfọ nwadebere anyị na that condition. Mana anyị ama njizi because of iwu oke wee kpọnye unu ọkụ. Just look at somebody's village. Somebody's village. Ebe a kịta enwe there is nothing like uninterrupted electricity. There's water supply. Ọ bụ ebe ị na-anya kịta enough. Just na ịgba anyị ghọta igwe ghọta. O nwere ife dị iche ebe a kịta na that Mother Valley ahụ unu ji ọkụpa ya na-ebugharị ebe. Instead of unu we need protect and Igbo protect, unu na scare our people away. Onye ọbụla na-agba na northern Nigeria, south to south,
southwest, move around every part of this country. If you ndigbo, that is the investment and properties of ndigbo on the outside. Eh? Bata ani Igbo anyị, ani Igbo ga-adị ka semi Dubai or semi London. But because of the kind of things anyị na-eme na be a lot of ihe a na-ekwu ifuru na-ekwu na social media, a lot of them will not, a lot of our people are afraid to even say it. But ụmụnwa na-ekwu ya. Like o nwere onye ndị ya wapụta na asị ịnata ana Igbo emeghị nke a. Oga, I'm coming back very soon. Njemeka ọ bụ ma kedu afọ ya bụ butu ụzọ ma unu niile. Kedu afọ ya ma Gentle the Yahoo. Child. Ọ bụ na unu nwa na-apụ ọmụ ihe wee dịrị unu na mma ma ọ bụ unu na-apụ mbukpo m ime ọfịa unu ewe nweta Biafra. No problem, I'm coming back. So me una no worry. Do you understand what I'm saying? But if for this truth, I go dey speak am. Child, unu suppose to protect, not destroying and deserting our villages, towns. Yotago. A lot of ndị Igbo ama m n'okwu dị fa n'ọnụ, but many of them are afraid to speak, especially ma ndị nọ na be anyị. Ife fa na-atụ egwu because of onye a unu na-akọwa. Like emenwa nkịta na iya na-anụ be careful, be careful. So kedu ife a na-asịzi m be careful ma ọ bụ there is no danger. Ihe njizikwa unu ebe anụ maka unu chegharịa echiche ife unu na-eme. Biafra ọbụla anyị ya na-ekwu okwu ga-abịa Biafra a ga-eji peaceful dialogue, engaging with your other people to achieve, not threaten ịgba egbe na-agbagbusi ndị mmadụ. If for this truth, I will never stop speaking it. Ihe ọ ga-apụta ya pụta. Look at here. Look at here. A village mụ na-aga na-abọdo etu ihe ha dị happy. Abata na ọsụ si etu a dị. Won't you be happy? Abata na ọsụ ime akịrị afịa bụ ọkwụ ụdọ. Ihe ara. Ụmụnze ebe anyị nọcha. Ọ bụ na ndị be anyị bata be anyị kịta nọkọ ọnụ si na achọrọ i transform ana Igbo. We can do it. Ya na-agwa ya pure truth. Do you understand? Ife a abụrụ gọọmenti na-alụrụ ihe anụ. Ife a bụ the citizens of this village bịakọrọ ọnụ bụrụ group develop ebe a. Or the ịpụọzie outside the city. Outside the city, guys, is ebe city, normal city na the capital. They got ife na-agwa gị. Which na mama na map ebe because all the a little bit far from here. Do you not understand? Na ya. Ọ bụrụ na village mụ na-agara abụ ka ihe a dị kịta unu ga-anọcha n'ụdị ime ebe a. Ya dago. Onye gafeta ajụọ ya, who is that? Kneel down. Raise your hand up. Akụọ ya aka n'isi ma onye tọrọgo na-esi papa gị onye sọpoziri ebe ya papa ya nwere afọ n'ala ya tinye aka enu onye ka ọ bụ this that na-aghara asịghara ụmụnne gị then mpụta na-ekwu ya ifo ndị ya na-akọgheri na-akọtu because you don't know the value of life, you don't know the meaning of peaceful environment. So for you want to buy say, oh, you're not gonna call you but I need but this is what Oga. I'm coming back. Don't worry yourself. I'm always coming back anyway. Negotana. So man, I'm an obodo anyị nwe obodo anyị si wee dị. Nghọtago enwe criminals. Nwekwezie ndị ji Biafra were eri ọjọbọ. We know all these things. I know ya kpatara nji ekwu ife nne. Nghọta. So if you say can go soon ebe a kịta ka ịghọta nke a bụrụ gọọmenti. Ịghọtago? Every Igbo village decide ya today and if I get develop their village, they can still do that without help of any government. If I'm not supposed to run a government, you have protect good life and property. You're not going to study electricity, chicken, the rest. A lot of us can still do it.
ekenekwenu m unu. Eziokwu a ka m sị ka m drọpụọlụ pụta ụzọ nje mekọp o, ai pensụl o, ngere afịa bụ gentle the yahoo. It's time unu rethinkere secure ba na Igbo secure instead of destroying it. Udo dịrị unu.